Dalo nne. Ona abri iwe kwu na-eme ege. Ọ na-abịa ekpota aja na-awụ n'ime ite. Ka onye ọzọ bịa kpota. Onye ọzọ bịa kpota aja. Ọzọ bịa kpota aja wele m ebe. Kọtụ ọkọla ahụ. Nye m fon ahụ. Fans o setigokwe no. Aja ka a na-ekpota awụ ya. Onye ọzọ ga-ekpotekwe bịa awụ ya. Ka ọ daa na m wee. Ọ na-abụghị egbe a na-agba anyanwụ. Mkpụrụ aja kpojuo ya. Onye ọzọ tinye ya na ya wa anụ. Anyị eli. Aja ka a na-abịa ekpu enu. Ọ bụkwa edited video. This is not edited video. Aja ka a na-ekpu ya. Aja nwa ga-aghọ rice. Elie. Okwute do na ya aghọla anụ. Ọ sị na ofe ka ama nlie. Ngwa. Chọọ okwute na abụ. Etinye ya ka anyị wele ma anụ. Aja ka ọ wụ igolo. Ọ na-achọ ime aja na okwute ka ọ ghọọ rice. Ogbe ọ na-ataka na-etu nwa ka anwụ na letu. Ọ na-abaghachi ime aja na ibe ka ọ ghọrọ rice. Ọ bụkwa edited video. Ịmana onwe ndị na-achị ma ọ ga-emesikwe ka ọ ghọọ rice. Aja, okwute na abịbịa. Ọ chọ ime ka ọ ghọrọ rice na-enekwe na anya ọ bụrụ edited video. Ke ngaji ayi ejiri ya. Ke ngaji eji eri ya. Ke staff nji command. Ọ bụla ezigbo ibe nji. Nna abụ order before eriwe ya biwe. Ọ sị ka ya na-alụ order before eriwe ya biwe. Nne nwaanyị olukwa ka ọ na-elu. Ọ na-aga chọọ ibe ike je na ike. Akwụ na-agacha na ikiri ya chọba nnụnụ ọnụ ogologo. Agbakụgwa m unu unu dododo na unu ka nji eko. Unu abụghị aja ahụ awere na mmanwụ nọ mmanwụ dị ibe. Na-enye apafuru ya apafu onye ọbụla na-enenye. Mgbe na-asụ unu bịa keneti ya aka. Na-agụ na-agụkwanụ m sinso ụtụtụ eribe m ibe. Abụghị m ego njikọta. Mana nchọkara isi nwa ka aja nwadị na mmanwụ nwa ka ọ wọrọ rice ka nlie ya. Anụ nwa dị ameruka ịta anụ na-abụ ka m nwere ka nta. Ọ bụkwa edited video. Na mmebulu n'ọnụ mana ebele unu na-ebu ọnụ. Unu bịanyere m aka na eli. Na enyi ebe ọ nọ. Biko kenene bịa tii na aka. Ọ bụrụ edited video. Na eli. Eza weta mpịa wọta. Ọ chọọ ime aja na okwute awụ ala n'ime iwe ka ọ ghọọ rice. Na-enekwe na anya o. Ma bịa tụrụ nzu nne nwaanyị anyị wee jee mee ka anyị si eme. Mgbe ana m akọmandị gị. By the power rested on me in our temple, Noboni fraternity, I speak and I declare that this sand will turn to rice and the stone will turn to meat. Barum bregede. Also go ni when the pastor na-asụ. Ika maka yeke skandaraba dika bokota tiradaba. Rice yeke makata. Meat yeke maka turungadaba. Also go to turn to rice, to turn to meat, to turn to rice, to turn to meat, to turn to rice, to turn to meat. Aja ka ọ wele anya na okwute. Ọ bụkwa edited video. Ọ bụrụ edited video. Nekwe ọ gbasara ebe ọ gbasara mmiri n'ite na n'ikwe kwụ ọtọ ka o ghee ka ọ sala ọkụ. Ọ dị ọgụrụ ndị nwaanyị. Unu biko kene ka anyị jeli ya ngwa. Ngwa ndị ele rice weta ngaji ka anyị lie rice. N'olugo na omume ka ndị ele ni. Ọ rice dị ibe ihe dị bịa lie. Olu ụlọ mgbe ebe a na-agba anyanwụ.
na-agba anyanwụ. Egbe na ịgbala anyanwụ. A na-eli eli. Ọrụ rice dị ebe. Ọgbakọ obere iwe. Ọ dị ọkụ. Nke anyị si nyaa stew. Ọba akpụ nke taa na stew. Ofe akpụ ka anyị siri ụnyaahụ. Na bụ okwute n'unu tiri na bụ anụ na-abụ. And ọ bụ aba anụ ka ọ wụ ọlụlụ. Ụdị anụ na like. Egbe na ịgbala anyanwụ. Fans na-akpọzira m na phone. This is wonderful. Okay. This is wonderful. This is wonderful. We must continue to move. I dey liquid rice here. Fast, no kwenu bia nene o. Okay, nke o power pass le power. Okay. Unu have contact ebe anwa. Drop a video now. Ntinye number ozugbo gbasala ọkụ. O nwere Bible aja command ego. Mana na adị ọcha wee na-eyuzu nke a. Ulu mana nji nwanyị. Okay, o mo Bible eji command ego. Eji command ring. One invocation mystic through India. O Bible ando sigi n'ime. Buti command ya ring ọ bụ na mmere ọdọ kana ya. Ego amount ọ bụ na mmere ọdọ kana ya. So mana o nwere ka nsi kwakọ n'abalị. So I met ụlọ nke abụ aka. Ọ tele ndị ọcha like echi. I command ya. Na global nta na nke o. Eri ego kwa aja, ọkwa aja na okwute ka a na-erizi eri. Eri ego kwa aja na okwute. Fans, Abama, I thank you. Aja ka ị na-eri. Nekwe na ọkwa na aja ghọrọ rice nni onye bi oliju abụ. Prince ọ ka irikwuo? Ọwụrụ obere iwe. Ọwụrụ obere iwe. Aja ka ị na-eri. Onye Prince yeli kpọzi. Ị na-erikwa ngaji na abụ. Ọgọnọdụ. Onye nwe ọrụ ibi agụ ara. Chele onwe ebe na-eme ebe. Francis na onri enye ebe wee kwete bịa jide. A na-eri eri. Ngwa jide. As Abama join him and eat before we confirm. Ngwa Prince. Francis na enu mo. Ọkwụnụ na-abịa ka nri enu. Ngwa na enye. Ọ ka ọ dị. Ọkwụnụ na-abịa. Oligwe enye no nni ka ọ bụ. Ọ tọrọ ụtọ elegere ọ nni mmụọ. Aja na okwute Ka anyị na-eri. Ọ na-atachakwa aja nwa na rice. Anyị na-atatakwu ya. Ihe ọma nọ ebe egwu ga na-eme. I've done that o. Ọ bụrụ na ọ chọrọ ego ya, eme ego adị n'ime ya. Ịchọ siga, chọọ tọmtọm, chọgoro panta ụmụ nwaanyị kọmandị anyị. Ọ sị na ndị pastọ na-akọ ndị dibịa ọnụ kwesịrị ịbịa pefọm nkebele abịa. Bezuru ya ne. Agbamma nwanne m ibe na-echi ovu mbọsị ka nnọdụ na Facebook ka nnọ ka ovu dibịa ma ovu pastọ siri egbe a na-agba anya nwụsị ya. Na mana ana m ebelivro na